onye onyinye ka Chineke mbụ onye onyinye ka Chineke mbụ onye nyere m ụtara mmiri iwe ya ka Chineke mbụ onye onyinye ka Chineke mbụ. Ụmụnne m na Chineke, ana m ekele unu na-asụ unu lee otu ụbọchị ọnụ si aga nke m na-aga ọfụma dịka unu si ahụ nwe m shile m ofe a tupu ya apụwa ọsọ mmiri jiwa afọ ọhụ ndị wetawa ahụ ụma ebe ngere wa ihe mmadụ ya dị mgbenye ọgwụ ihe obinye ochita nke inweju ga-afọ ide oji ejije maka onye ka ha mee n'ime kwene ngọọlụ iche ọtụ ngọọlụ ndị tọka ewo apụtabi mmọkachie nne gị na-ekwu ihe na-eme eme nwere nsogbu ma abụ ihe inweju ga-afọ gị na-eme ka nwunye ụwa nke gị dịka o cheburu nke m ka ọ nọ ahụ ndị anya m a na-eri ntakịrị ihe m afọ nta m mere ofe mberebu ọ ka m were hapụ du mbe mana ihe m na-agwa ụnụ ụmụnne biko ngwa ichu iri ngwa bịariwe bịa kwa aka gị mma mgbe m na-agịrị gị bụ gị nọkọta shiarịa asị m na ga-agịrị kwa ahụ ụdị anyị bịakwa m na gịrịwe ahụ ele otu m si ama na egide agbachite ana m azụ echi ya mere n'ogede o ka m lesa anya m lega anya m mara m ga-am na ka ọ ga-erikwa o mmadụ ya bụ ụmụnne ọnwa ndị nwoke na-ekwere gị meza ya nwa ndị ụmụnne bụ ana m asụ ụnụ nwere ihe dị ka ọ tara ọ tọwala arụ nwa obiọma n'ihe Chineke enye gị wuru onwe gị eje ụlọ ejije ihe Chineke enye gị were ya ele ihe ndị ọdọ nwere ele ihe ndị ọdọ na-eme nwekọgụ ọ ga-ara ahụ mma n'ime awa gwara ọ dị mma ọ ga-abụ ihe ndị abalị mmiri ọdọ ụmụnna m ahịa ka Chineke jike niile gozie ọnụ mgbe na ọ na-ebere ebe ọla a gaga taa n'ime agwụlo ebe ọla a gaga taa aga m na-ericha ha niile nwere otu oge afọ m na Chineke du anyị ma chebe anyị onye ọbụla mejiri ibe ya kpụọ n'igwe ntị si ya gbarụ onye kwuzi ibe ya kpụọ n'igwe ntị si ya gbarụ nke kachasị nke biko na ụmụnne onye ọbụla achọrọ nwunye ndị ọdọ onye ọbụla hapụ nwunye ndị ọdọ aka nwoke ga-achọ nwaanyị na-eji ata anyị ụta dịka onye chọrọ nwaanyị nke anyị ma na o siri ike mana iche nwunye mmadụ ka ahụ ihe akpọrọ nju ogbugbu gwogbo nga ọ dị na ọnwa n'oge ekwu adịghị emezi nwa ndị ụmụndụ gba ndị dịrị ụnụ